Chukwu ka anyị na-ekele ka ụbọchị pụrụ iche otu pụrụ iche ụbọchị awụ esha na awụjiri iji uru ala ya aka anyị na-ekele otu isi were ike aka were ụmụ gị were shiri na mba dị iche iche were lọta uru ala nke oke celebrate this wonderful occasion otu anyị si were otu ụmụnne n'ịhụnanya na udo ụkwụ anyị ji were bịa kapụ ụkwụ anyị ga-eji were gọzie onye ukwu gọzie onye nta gọzie onye old and young gọzie nwata gọzie okenye anyị na ya site n'aha Yesu Kristi Wara kala zumane unana biaga betete aka mbe jagamba ekele namma wara kala kai kanume ezo kai kambe ezu bonyamba ana ekele zezume bifa kanune ochina nwata ai kelele yo wani galele ne wuwo no kwanso odinamba mane pere kwa no kwanso mani go umunnozome odinamba mane pere kwa nwata lere nwe jebono amalo gangele kirungele nwa unana mbia betete wara kele obasino ni kele zunana ndu biwe likwe wayo amugne sikipa ndike agadi cheri akori zeti ngare jia hesi baka pampo bipa kaninere amugne zome ozome ibe jitre de kwego wara kama nuna mbia betete ndije akisifu akate kishe odina mbamba na barapa nna mekelele ngi ikenga onye nwa ikwiga chiri ya yakwa
Tata Chikaineri, Tata Futu Tabacos, so it was an every map no Zubuka, and never for. They can let me as I attend the book. Make a one make 10 years a new never when I know Tata. Make an Nandi ship Nina, make an India that see the GDP, loss of Diago. Not in America, in London. You can buy individual Nobinama and let them do UCC also. I think I know how she got away with it. Now look at this copy there. And make a near the ride, you agree. How come I want to let you out? Now, Bambakura, and make a hand of a starter. When I only want to make a number of happy, you have no man have to know you. Hajapaduya, Himanda, Romatariana. Now, what to do? And you have the best of what you had, you have to do. And the ground for that, so much later. You already had to Nata. I'm not seeing that. I'm just getting to the highest one and do not have Jesus. That's why I'm so I want them now to be 90 branch. House really and a bomb hanile.
ọya wosi ekele nwere n'ụbọchị taa. Ọ bụ onye isi odibo n'ụmụada Uruala niile. N'ụbọchị taa anyị bịara ịkwanyere eze anyị ugwu site n'ịwa ji. Obi tọrọ m ụtọ nnukwu maka ebe o si alọta tere aka mana Chineke mere ya alọta n'obi. Ụmụ Uruala wee bụrụ aja n'ala were gbaa ka ọ were na-akwado so obi na-atọ ụmụada anyị ụtọ nnukwu maka ụmụada anyị bụ ndị ure aha anyị bụ Ada Ure ụmụada anyị bụ ndị ure ọ nọ n'anya mgbe anyị gara ụlọ ga-ahụ otu ha na ure si agha ihe ji mara anyị bụ Ada Ure nke anyị nọkwa ihe anyị na-emekwa n'ọgbọ ihe anyị zọdoro ndị ikwu anyị ụzọ were na-eme enwe ndị ikwu anyị ụzọ mere ya ruo anyị n'aka anyị na-emekwa ya anyị meekwa ya echi anyị lawara anyị hapụkwara anyị ndị anyị tọrọ n'aka ha were na-eme. Thank you.